anyị na-anụkwazi na ndị kpuru isi afọ aga ụzọ ebune sakramenti enu Reverend Father bune sakramenti na ọsị ke ndị akpuru isi fọba ụzọ hapụta ha na testimony na ozugbo ebune sakramenti enu ka onye kpuru isi fụwara ụzọ mgbe na-ajụ gụnụ bụ ndị Fada unu nwere WhatsApp group o nwere ka esi discuss ụdị ha ahụ n'ime onwe unu a na-enye the testimony n'ime onwe unu na mbọsa ya mere adoration na mmadụ na-atọ ọfụkwara ụzọ enyetago Fada nke asị ya daalụ onwe gụnụ sa akpakọrịta ya n'ime onwe unu as real ihe bụ real. My brother, ịma nke bụ eziokwu ịma nwa awa kwuo ụdị ihe a n'ebe ndị Fada nọ na nke were ihe kpuru isi fụrụ ụzọ owenuhu one onye bịakwagwa gị asị na anya kpukpere isi onye ahụ ọkwara ụzọ gụwa bụ Fada ifere ama nkwedo foto bịa kwuo ya n'ebe ndị Fada nọ akpa ụdị ihe ahụ ọ Pentikọstal na-eji ya abụọ gara ya ọ ihe dịka individual ihe dịka Eleja Enugwu na ndị otu ya na ka ha hacha bụ ihe ndalụ nwanne m nwa Chineke ọzọ m si ka njọ gị dịka onye chiri Fada jee ụka ka ụka mana morning mass ma abalị enwe ndị Fada anyị na-afụgasị na-eme adoration anọgide bunye ewe ichie enu ha si na onye ngwụrọ ọgara ije na onye isi kpụrụ ụfọrọ ụzọ dịka Catholic priest ebubo before n'ime onwunu dịka ndị Catholic dịka ndị priest onwego onye unu ụfọrọ na-akpakpụ ya ma na grupu ma ọ dịghị ame post ya ma na WhatsApp grupu nwego onye unu ụfọrọ unu ma benna ya mara onye ọgwụ dara ngwụrọ Reverend Fada kpere ekpere ọgaba ije. My brother Mathias Ezeaku, ihe a bụ ezigbo okwu ashị nke na ọ bụkwa na anyị were good gọọmenti ndị niile mere ihe ahụ kwesịrị ịnọ na nga kịta by now ndị niile kwuru na onye ngwụrọ na-aga ije na onye isi fụrụ ụzọ na nka nta na imo ya niile a na-akọ by now na ha ncha niile kwesịrị ịnọ na nga kwotu ihe na-ehu ya nwanne nketa na-ekwu okwu kịta ndị niile maara ma ọfụma ha mana m anụghị m eme maka anụghị m atụ mkpụrụ anya egwu anyị niile bụ ọwụwa one day kedu ka ị ga-esi fụta ikwu udo okwu ahụ were one president of one country I have forgotten ọ sị before ị pụta n'ụlọ ụka kwuo enikpam na ị ga-ejide your degree in theology ọ bụ na iji degree in theology forget about it iji gosi na onye gara akwụkwọ kwesịrị ị na-eche echiche mana ọ na-ewutekwa ezi mgbe ụfọdụ na ndị gụrụ akwụkwọ wa dịka ndị gụrụ philosophy na theology a na-feed on the ignorant of our people na onye ngwụrụ gari when I was in Abuja at Nigerian Union of Road Transport Workers Unit came after ahịa anụwa the electronics market dị na Abuja. I was there one day tupuru anị ndị mmadụ na-akọ akụkọ maka na ozugbo nja m gụchara ozugbo nja nchi na Fada pụta o nweghị ọzọ nwa m ga-eme nje gbawa kabukabu ka m na-agba na Abuja from Rugbe to Wuse from Wuse to Maraba just otu a ka nchi so ụmụaka ha na-akọ akụkọ na ha dị mmadụ bụ na ya wasi ekpote wiche onye ahụ jiri bịa nọrọ mgbe a ga-akpụnikwu ya n'oche and ndị niile ga-emekwata charenji ha na-akwụ ha ụgwọ ọdachi na ahụ bụ ọ na-abụ emechezikwe ndị mmadụ asị na ọ eziokwu ọkwa afọ mgbe ebuniri wiche n'isi ọkwa asị maka na ọ bụrụ na ọ bụ ha asị by now mmadụ na-aba aka abịago ịmakwasị nsi ebido tiwe mkpu ụdị ihe a ọbọdụ sọsọ Maazị Ezeaku na-ekwu ewego ndị ọzọ na-ekwu ya mana ịmago na ọgụwa wee platfọm ebe ọ na-afụta ife ihe a bụ ezigbo achị maka ọ bụrụ na eziokwu aka mana ụfọdụ ga na-ekwu bụ ọbara uru ya na onye a ije kwuo okwu na ọgụ ha akwụkwọ echena onye gụrụ akwụkwọ kacha wee wee uche edukeshọn abụghị okwu eduka uche ọ bụkwa na mmadụ gụrụ akwụkwọ pasin sens abụghị pasin sens ọ bụrụ na mmadụ gụrụ akwụkwọ aka kwubedo ekwu nọọ ndụ gụrụ akwụkwọ taa bụ most useless idiotic and senseless people in the society because ọ bụ na ndị gụrụ akwụkwọ na-eme utilize ihe agụta n'akwụkwọ Nigeria akaghị dị otu a Southeast akaghị dị otu a Nnamdị Kanu akaghị nọ na nga mana ndị gụrụ akwụkwọ bụ nke okwu nọ the most evil people in the society so mgbe a na-anaghị agụ akwụkwọ nwaanyị na-anọ obe di ya ka nka ụwa nke ya agwụ mana nkịta ọrụ ndị gụrụ akwụkwọ n'etiti ezinụlọ ya ji wee bụrụ nke a bụrụ lọya nje nke a akpọkwa toxicity akpọ na ọ na-eme ya na ya bụ feminist akpọ nke ụmụ ahịa ndị ọcha ahụ ha na-akpọgheri jidere our unit of the society which is the family destroy ya so ndị gụrụ akwụkwọ bụ nke kacha ewute
na abịakwa ha na ba idea na onye ngwụrọ gakwara ije. Nke kacha ewute bụ onye ajekwa ụka nke a taa ọchị na onye ụka nke ọzọ na ọzụkwa ebe ahụ ka miracle na-eje otie isi ebe ahụ. Nothing like that. Izugbo ashị kara aka. I was a Catholic priest before and I resigned officially. Emeghe m ya n'ụzọ aghụghọ. Agbagharụ m bishọp m ọsọ gaalụ maazị. Ọzọ dị ka ibe ya bụ dịka m si jụọ ọgwụ nke ndị ngwụrọ. Anyị na-anụkwazi na ndị kpuru isi afọ aga ụzọ ebune sakramenti enu. Reverend Father bine sakramenti na ọsị ke ndị akpụrụ isi fọba ụzọ hapụta ha na testimony na ozugbo ebine sakramenti enu ka onye kpuru isi fụwara ụzọ. Mgbe na-ajụ bụ unu ndị Fada unu nwere WhatsApp group unu nwere azị ndị nọ na under one bishop unu na-anọgọdakwu na abịa meeting onwe ka esi discuss ụdị ha ahụ n'ime onwe unu a na-enye the testimony n'ime onwe na mbọsa ya mere adoration na mmadụ na-atọ ọfụkwara ụzọ enyetago Fada nke asị ya daalụ onwe ka unu si akpakọrịta ya n'ime onwe unu asị real ihe bụ real. My brother, ịma nke bụ eziokwu ịma nwa awa kwuo ụdị ihe a n'ebe ndị Fada nọ. Ịma nnọkọta si ya wee mechaa adoration nya na Chukwu jikwe ikwu awa kwuo ụdị ha ọkacha bishop m CVC ọnaga because he believe back to the root. No ya ọmazi back to the root nke ọ na-ekwu mgbe ọ batara as bishop ọfụ. He will never smile at you. God batara mgbe ọ batara bishop wee for aberrations ndị kwadoro ibido adoration na ụmụ ihe ndị ọzọ. He frowned at it and he's fighting it because na ọ na-emebi the fundamental of Christian theology. Now abịa na nke were ihe kpuru isi fụrụ ụzọ Owenuhu one onye bịakwa gwa gị ya sị na anyị kpukpere isi onye ahụ ọkwara ụzọ gụwa bụ Fada ifere ama nkwedo foto bịa kwuo ya n'ebe ndị Fada nọ. Ana m agwa gị nke bụ eziokwu ndị Fada ga-asị gị ka onye na-akọ gụ shiri anya pụọ na Catholic Charismatic Renewal of Nigeria dị n'ime seminarị bụ ka enyochegode ha ka anyị bido n'oge ji ochewe ndị Fada bifo ha echie Fada maka na agbachikwa ha nkịtị emeta oke ibe ha na-eme. Ọ na-abụghọkwa ya ọka dị na seminarị cha so ha na-akpa akpa ụdị ihe ahụ Pentikọstal na-eji ya abụọ ọgaranya na onye ngwọrọ gara ije na onye isi hụrụ ụzọ na onye nke gburu onye gbupụrụ okwu. Kali chọọchị nke Enugu mma anaghị emekebe ya ihe dịka individual ihe dịka Eje Enugu na ndị otu ya na ka ha hacha bụ ihe ga na-akpa n'onwe ha si ha nna ya n'ihu ekpere nya na ịtara ịkwara ha ma njedukwute saịdị ahụ ha amago n'ime obi ha na ihe ha na-ekwu bụkwa asị mana ha ama ngwagwu ha so that ka ha ghara ịda mba onye bụ ebe problem ha na-adị ikwuzi eziokwu ahụ. So enwerebeghị mbọsụ n'ụlọ na-akpa nkata dịka ndị Fada wee na-discuss ka Jizọs si agwa chọọ onye nke apụtasị na ya gwụrụ onye nke ọ naghị akpata ụdị o wepụ ntatọ na ahụ na-ese nnọm na Fada ada akwa egwu. Okay, ndewo. Daalụ.